Hello my fans, welcome to Magnetic Jigs TV. Dear friends, good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 27th of July 2025, we are dishing this news from Biafran land. Dear friends, now so many of our fans, we always ask, how is the Biafran Liberation Army using Ogbunigwe to decimate the armored trunks of the Musa guys and the Asari boys? You can see this video to see how the Ogbunigwe is working. So now you have seen how the Biafran Liberation Army uses Ogbunigwe to deal with the Musa boys that are coming into our villages to buy people anyhow. Guys, this is one of the Biafran Liberation Army, Ndubisi by name. Ndubisi here is lamenting that some group of people, Chinasa Nworu and Ikenga Uruagu with others, are using his picture from his TikTok account to say a lot of evil against him. According to Ndubisi, one of the Biafran Liberation Army here, he said that they are tagging him criminal, calling him all sort of evil names, of which he doesn't do anything like that. His only belief and his only struggling is for Biafra or nothing. He said it, Biafra or nothing. He doesn't indulge himself in any criminality. So he has already clarified his name. Boy, dọkwa ntị araba anị ji abịa na TikTok page m ya bịa ya were my picture, ya were my post, post cha picture, ya were ya eje na YouTube bịa na akọ ya tiyati, ya were ya eje na YouTube bịa na akọ ya tiyati, akọghị nne m ya akpọ m criminal gang, akpọ m so all sort of name. Uchego Uchego na ma agwagaghị gị okwu does not mean na ama ama ahụli gị nke ghọtara. Anyị na-ewe asị gị ewere picture, ị chọrọ iwe picture gị were picture, but ị ga-ama ihe iji eme nakwa na amaghị ihe ị na-ekwu about it. No dey talk the one wey I no dey do. I'm a Biafran soldier. No dey talk the one wey I no dey do. If you wan talk anyone, talk one the one wey I dey do. I'm a Biafran soldier. I'm a freedom fighter. Like if you dey talk say I be freedom fighter, see wetin dey happen for our land. Nothing sup. Ma njekwu ya kịta na njekwu ya kịta na ka onye ọra n'olu m ka ndị ji ahụkwa that picture na YouTube, ka ndị nwekwa that post na YouTube nnukwu olu m. If it be my picture in the post o, if it be my picture in the use dey do anything wey dey do, but wetin dey talk say me I dey do no be wetin I dey do. I no be criminal gang anywhere. Wetin I dey find na my freedom. You dey get? Na freedom of Igbo land na we dey find. People wey dey hold us say na dem be zoo country, say we dey no we dey no dey get anything for our hand, they still dey hold us. Come dey, if they kill people finish, they go talk say na we kill. If they do everything finish, they go talk say na we do. If they go do kidnapping, they go say na we do. Na Biafran soldier, we no dey do that kind thing o. Nothing like that, abeg. Na lekwanụ ndị ebube agụ emekpala na ya ahụ. I swear. Oh. So the likes of Ikenga Uruagu and Chinasa Nworu should step back and stop disrupting our boys. Now you can see the people that are disrupting people in the village. Because I have never seen anywhere villages are running away from Omoma. I have never seen anywhere villages are complaining, like they are running away and they are making a video complaining that Biafra Liberation Army is pursuing them, Biafra Liberation Army is killing them. All the videos that we'll be seeing on social media is where they will be complaining that Ebubeagu is killing them, that the Musa boys is spying them, that the Asari boys is spying them. They have never for one day display any video saying that the Umuoma or Biafran Liberation Army or even ESN is spying them. No, I've never seen any video like that. So now you can see or understand those that are perpetrating those evil. I love this man. This pastor said it point blank. It is enough. We can no longer be saying, let us pray for our land, let us pray for our land. No, this time around is no longer praying. This time around is action. He is advising or mandating his members to go and look for Kara and keep for house because the Fulani herdsmen are not your brothers. They will come. They will buy anybody they see on sight in terms of land grabbing. So he advised his church members to go and get themselves any type of kara that they can be able to afford, because the fight or the aya is coming. Na aya na-abịa, na ha dị njikere, na ndị Israel bụ ndị eji Holy Land wee marụ adịghị ekpe ekpere maka ndị iro ha, na ndị Israel na-apụ out na-alụso ndị iro ha ọgụ face to face, bomber to bomber, and not like us bịazie anya na-ekpe ekpere na-asị Chukwu ka ọ zaba anyị. Ị bụrụ onye Igbo, ebe ọbụla ị nọ, ebe ọbụla ị nọ, kee nkwụcha kịta. Abụọzi mgbe ị nọ na chọọchị ị na-eti, "I bind you, Fulani, I bind you." Bind them n'ebe ndị Israel bụ ụmụ, ọ bụ ụmụ Yahweh ka ha bụ. Ọkwa ha ma na-agba egbe kịta, ọkwa ha ma na-atụ bọmbụ kịta. Unu nwa bụ ndị Igbo nọrọ ebe a na-eti, "I bind you, I bind you." Ka m fụ onye ya eti "I bind you" na this church. Ihe ị ga-eme bụ jee tụọ ekwe, tụọ ekwe tototototo, jee tụọ ya, jide were edobe ebe gị wee chekwawa onwe gị. The government has failed you. Ọ bụrụ onye kwuo party efu, kee nkwụcha kịta. Oke gị na ndị ahụ abụrụ nwanne, ma gị na ha na-eme business ya, ị na-enweta millions na ya, gị na ha abụrụ nwanne. They are marking you, but you don't know. Shout hallelujah. Ka ezigbote nkwụcha. Ịnọkwuolu n'ala Igbo, ị na-eme na ị na-ebi life oke, ị nọ na-eme fine boy, na-eme fine girl, na-eme business tycoon, na-eme kedie na ịbụ ọzọ, ma ọ na ịbụ nze, ma ọ na ịbụ igwe, ma ọ na ịbụ igwe cabinet member. Okay, feel na all is well with you. I want you to know that na they are coming. My brother here as well na-akọwa ka ESN si wee bido. The first commander anyị nwere na ESN bụ onye Ebonyi State, because there was a time they have confrontation with the Nigerian army. So that time enwe ndị mgbe tụghasị mgbe a na-agbakọsị dị egbe. So because ha wee gazie na one hospital dị na Onitsha iji wee jee wepụsịa the bullets, then wee nwee information, ndị police, DSS, army and so many of the securities came down to that hospital. They arrested a good number of them. To the ones that we are not in the same ward with the young man got information of what is happening and they ran away. So eji ejidezi onye nke a ya ka ọ na ebe a na-akọwa kịta na onye bụ the first in command of ESN back in the days before Ikonso bụ in the second year until e jidezie. So my brother, so na fugo that na the movement or the struggle no be small thing. No be today ka the struggle bido. It has been a really long time, but with God all things are possible. Wait, let me clear the air. Many of you think Oge Nkele is the one guiding the men, providing for the men on ground. But you are wrong. And I will tell you why. Shey you get? So, After the arrest of Nnamdi Kanu, because all these men dey under Nnamdi Kanu, shey you get? After the arrest of Nnamdi Kanu, that is why the time wey Nnamdi Kanu dey, there is nothing like a kidnapping, nothing like stealing, nothing like all these things, because Nnamdi Kanu gather them all, provide things for them. Gekwa ntị, ntị ọ dịkwa for gị nwa ya abịa na comment section, ị na-type heri without even knowing what is going on. Don't follow the shout on the air. Deep the ife a na-emegodi na social media is different from ife a na-eme there, you get? So after the arrest of Nnamdi Kanu, they waited. Nobody is providing for them what Nnamdi Kanu himself is doing for them. What else? Agụụ bịa, agụụ chụba for onye ọbụla zọba isi onwe ya. Mara amanụ na onye ji egbe erigo before. Onye ji egbe ọ, as in, ọ dịgodi ọ dị ọ dị 10% sure na ọ ga-drop nwa egbe, na ọ bụ na onye jigoro egbe ribe nri. If you revive, so many of them went out, like gather some of their part, like after Chinasa Nworu, because I'm still coming back to Chinasa Nworu and call up and many of them. Please, if you are watching from X, Twitter, popular known as Twitter, I'll just paste the link of this video, understand? Because man post much long video na this X, understand? If you are watching from X, m ga-post the YouTube link under so that if you watch the full video, I will explain more. I am coming. So back to what I'm saying before. So after the arrest of Nnamdi Kanu, all these men gbasa because nobody is providing for them. Chinasa Nworu and co, they all gbasa, nabazie bribe, nabazie aka aka azụ ndị isi, those top top men, nabazie aka azụ, aka azụ, aka azụ. And to anata data aka azụ anwa, ọ bụrụ that na aka azụ anwa ga-erukwe the junior ones, they all eat it alone. Ndị junior ones, igwe igwe gbafa. If you go this thing, betrayal, betray things dịbazie n'okpuru, onye ọbụla gbasaa. The few me gbasaa je nwezie their own group. I am telling you, just e dey feel me. So a na-eme those things, terrorism ka nkụ na Anambra State, kidnapping ka nkụ na Anambra State. By then, Simon Ekpa mecha tụọ down, bidokwa ịcalm ya down small small. That is why mgbe Simon Ekpa nọ, nothing like such much thing na East. Pay attention. Bido calm bekwa, calm bekwa some down, providing for them the little he can, because ọ bụrụ na o zuru, yes, ọ bụrụ na o zuru. So those men bidokwa calm bakwa down na East dị cool, but ndị mmadụ amara ihe Simon Ekpa na-eme. Ha che nọ n'onye nwa na na-eme. They don't know, they don't know that he is the one calming things down, making things cool. Esuo ya imi, eme gịnị? Esuo ya imi. Ndị Naijiria work bazi against Finland ka emere ya arrest. Gụnwa bụ onye Igbo so wee na-ekwu rubbish ka emere ya arrest. What is happening ka emere ya arrest? What is happening now? Men mee gịnị? Gbaka. Men on ground mekwa gịnị? Gbaka. Yes, I am telling you based on wetin dey ground. Men on ground, all of them gbaka. Onye ọbụla zọbakwa isi onwe ya etu ahụ esi wee zọba isi onwe Nnamdi Kanu again. They feel me. So Oge Nkere ị na-ekwudo, Oge Nkere sef don't even know anything. E just like paying this, paying give Gentle money, you know the one, give Gentle money and help me come run video, make more money come. If you the vibe, yes, all you Oge Nkere na-eme. Yes, for unu nwa na-asị na m adị ekwu about Ngozi Orabueze, ana m ajụ ese. If I see wrong, if I no talk am, may God punish me. Yes, I still dey search deep based on wetin I don njugo na about Ngozi Orabueze. Ife fa na-ekwu that na she's trying the one she can, na woman she be. Yes, I dey ask. So enwe me na part ya adịchala m ifugo the stuff now. She's at least, but it's not much. What he's doing is not much, because those men need much backup. No be chance. And any backup wey you give them, any dime ọ bụla e nyere fa, make sure na ọ na-eru junior ones aka. I still repeat it. Make sure na ọ na-eru junior ones aka, because even ego, many ego na-enyefa sef adịghị erudu junior ones aka. Last born adịghị esie n'imi. They feel me. As in, among m, ọ na-adị m mpụta na comment section na my ex, that is, unu a na-comment ihe ihe na-enwere isi without coming down to listen. What I am not here to tell you, I'm here to remind you. You feel me? I'm here to just remind you, not to order you or instruct you, just to remind you. You feel me? If for right now, as it stands now, that is much thing, but things now bịakwa bịa kam all this thing a na-eme na Eastern Region, Anambra jụrụ oyi. Yes, all these things na na-eme bụ na Imo and Enugu ka ọ na-eme. All these videos ị na-esi ị na-afụ as of recent, ọ nwere nke na-eme na Anambra, because a bribe cha a na-aka. If you go na my next video, m ka ga-aga more. Thank you, fans. Thank you everyone for watching this video. Remember to subscribe with us, Magnetic Jigs TV, for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye.